onye chọọ mgbu anyị bụzụ gbuo ya onye nwa nwa na-ekwu igwe wọ́n á kó Chukwu okike abịa m n'isi iwe nkara bụrụ enwere ike gwe n'igwe nke na wọn na n'igwe na nnakwu na-esi bụbụ ngọ na onye ji ego ji ọgwụ igwe wọ́n á kó Chukwu okike abịa m na-eti iwe anyị zibere iche n'iche etoghị ihe kpa anyị soro edo obinigwe ma nkara kpata chọrọ ya mere ya anyị gbuela aka na-egbute mma anyị gbuela aka egbe egbute mma anyị ga-abụ ndị eji ama atụ n'obodo anyị dị iche n'iche bụrụ ndị eji ama atụ na Naịjirịa bụrụ ndị eji ama atụ n'ụwa niile ọjị ya nji n'aka unu bịara Abidjan Abidjan ya obere unu isi ajọ mmụọ ya bụ na ajọ mmadụ ahịa bụ unu ya anakwa obinigwe isi iwe nkere abụrụ na ole kegwere n'igwe nke goziri wela gozigwere n'igwe nke tiwuru igwe onye amụma obodo ga na-akpọ ego nkwa iwe anyị na-aya n'isi anyị nnukwu ego maka na okwu ekwuchara nwa iyi wee si na ibe anyị na-ayọ n'isi anyị nnukwu ego ebe anyị jeburu mgbasa anyị mba anyị echighị aza ya na-ata anyị akpa okwu ụmụ aghara nọ ndị Igbo na-abịa n'ọjị m gbokwuo ụbọchị na nọ ndị Igbo na-abịa n'ọjị m gbokwuo nne erimichi ndị Igbo eji aga na-abịa n'ọjị m gbokwuo ha na-ebiri ihe anyị nọ bịa na-abịa n'ọjị m gbokwuo ha n'Igbo ike nke Igbo na-abịa n'ọjị m wee si obinigwe akpọkwuo m Elohim kpọkwuo Shaddai kpọkwuo Yahwe kpọkwuo Yeshua na-abịa ta ọjị a ka anyị taa ya n'ibe n'afọ Chukwu okike abịa mmanwụ n'afọ a igwe nwa ka a na-eme igwe a ma ebe na ọjị mba onye abịasị ekwusighị ide ụfọdụ ekwusikọ ekwusie ya eze ọgbaka nche ọrụ ofu akwa ka ene na nwe ya na-ekwuchaghị